Diocese Nnewi nke ụka Anglican ekwugo na ha kwudoro gọọmenti Anambra steeti na mba a na-agba ewepụta ihe kpatara okwu banyere na ọ bụ adịgboroja nyere mpụtara ya bụ ule JAMB mmesom eji ike eme lere ekwuru na o mere nke ọma nke Anglican Girls Secondary School Nnewi emere ka mata nke ọ ga na-agwa ndị akụkọ okwu ka ekwu okwu banyere ọ bụzi eziokwu ka ọ bụ asị nyere mpụtara ya bụ ule JAMB ya bụ nwatakịrị anụ ya nyere bụ nke dị na mma nzikọrịta ozi dị iche iche isi ngwụcha izu ụka gara aga. Ngozi Obileri wetara ya ọka. A na-agwa ndị nta akụkọ okwu ka odeakwụkwọ nke sinọdụ nke Diocese Nnewi bụ Venerable Geoffrey Motoanya kọwara na ụlọ akwụkwọ Anglican Girls Secondary School Nnewi abụghị ndị eji aghụghọ ma a na-ele ule wee mara, ma kọwakwaza na ya bụ nwatakịrị bụ Mmesoma bụ onye na-amabu akwụkwọ bidoli kemgbe. Venerable Motoanya kọwara na ha gbanyere ụkwụ nyegara Anambra State gọọmenti na ịhọpụta ndị ga-enyocha otu ya bụ mmiri si baa n'opi ụgbọgụrụ ma kọwapụtakwa na ha ga-akwụ n'eziokwu oge ọbụla. Ọ kọwara na ha kpachapụrụ anya na-enyegara ezinụlọ Mmesoma nkwado ma n'ife mana mmụọ ka ha ghara iji n'ihi na ha bụ ụmụ ogbenye were ụjọ kwere ihe ọbụla na-eme ya eme na ya bụ okwu. N'okwu nke ya ka onye ji ọkwa odeakwụkwọ nke administration ya bụ Diocese bụ Venerable Chukwunonso Arinze kọwara na ụka na-akwadosi ike ihe ọbụla ga-abụ ihe ga-enyochapụta na ya bụ nyocha na-eme n'okwu ahụ ma kwenyekwa na ihe ọbụla ga-abụ ntaramahụhụ ma ọ bụ uru ga-eso ya bụ nyocha ha na-eme kwazigharịrị na ya bụ ọnọdụ bụ nnọọ nke ga-eme ka ya bụ nwaada a na-ekwu maka ya na-enwe mwute n'obi oge ọbụla. Ka o sila dị, Papa Mmesoma bụ Maazị Romanus Ejikeme akpọkuola ndị JAMB ka ha bikodododo wepụtara nwa ya nwaanyị ihe o detere n'ule ahụ nke elere n'oge gara aga ma kọwapụta na ọ bụ naanị ya bụ JAMB ga-akọwa ihe mere. Maazị Ejikeme, onye na-eti egwu bụrụkwa onye na-akwa ọgba tumtum bi na Nnewi na onye Oduma nke dị na okpuru ọchịchị Aninri nke dị na Enugu steeti, kọwara na ụmụ ya anọ bụ nnọọ ndị na-ama akwụkwọ kemgbe a mụrụ ha na ha na-agba onye nke mbụ na ogogo niile ha nọ n'ụlọ akwụkwọ gụnyekwa Mmesoma. Ya bụ nwoke nke mụtara ụmụ anọ, ụmụ nwoke abụọ na ụmụ nwaanyị abụọ, kọwara otu nwa ya si nweta ihe nzite ozi site n'aka JAMB nke kọwara na o nwere akara 362 ka elechara ya bụ ule, gosipụtazie mwute na emechara ndị JAMB bịakwazie kwuo na ihe o nwere na ya bụ ule erughị ọnahụ ha zijere ya na igwe nzite ozi. Ọ kpọziri oku ka eme ezigbo nyocha ma nyochapụta nke bụ eziokwu na ya bụ okwu, kọwapụtakwazia na ya bụ nwa ya nwaanyị enweghị ikike ime ihe ahụ na-ebo ya n'ebubo na o mere. Mbọ niile ndị ntaakụkọ ABS gbara ịhụ onye isi ụlọ akwụkwọ Anglican Girls Secondary School Nnewi na ya bụ nwaada Mmesoma bụ nke amịtaghị mkpụrụ, dịka ya bụ onye isi ụlọ akwụkwọ kọwara na-enyela ya iwu ka ọ ghara ịgwa ndị nta akụkọ ọbụla okwu. Site na Nnewi nke dị n'okpuru ọchịchị Nnewi North, abụ m Ngozi Obileri.